kedu ife ịma kịta ga-abụ ị ga-like ọ bụ na ị ka na-esonite ịkala egwu onwe idu onwe ya ọdụ? Ife mma kịta aka bụ na ọ bụ na mma mgbe nka na-esonite bụ na ofu osisi adịghị eme ọfịa and n'ọkwanụ aka mere ọzọ gbakọ ọzọ bụrụ na ọ bụrụ na mmadụ na-eme ihe ya gbaa mbọ na-etinye uchu n'ihe ọ na-eme na ofu onye adịghị emesi ihe niile nke na-edoro gị anya jụọ ibe gị. So onwe ndụmọdụ ị ga-adụ ndị na-esonite kịta etufa ga-esi wee na-eme ife? Ndụmọdụ nwere ike ịdụ ọgbọ na-etonite kịta bụ ka famalụ na ife niile abụrụ chamgom, ife niile nwere oge, ọkwa na onye gbaa mbọ o rie uru, mana nke ọchalacha si bute aka anyị adịrọ si jụọ ndị nna nna anyị ese ivi na ọ bụrụ na ị chọba si were ihe akọrọ akọ na enwe mgbe ga-abụ ịkọ ihe anọdụ oto. Biko gwakena ya afa gị. Aha m bụ Fiagodeke, abụ m onye Ọhafịa Local Government n'Abia steeti, mana ebi m n'Ọnịcha, amụkwa m n'Ọnịcha nke dị na Anambra steeti. Ndị Igbo si na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Daalụ.